Igbo na-ege ntị Igbo ndị ọma njem mụ na ekenekwa mụ na biko na ụrụ na-afụ vidiyo n'ụwa dị n'akụkụ ebe ihe a bụ mmadụ na-abụje je tọrọ obele nwa n'onwe fonu n'etiti ebe anụnwa na nke anụnwa yi black bụ onye tọrọ the baby. Ihe anụnwa na-eme na Anambra steeti na Abagana iji mmadụ na-aba kịta bụ ndị Abagana. Onye nwa ka iji ekwu na parents should be very careful who they entrust their child to. Onye ọbụla efu na-abịa close to nwa gị, always be watchful, especially this gender ya anụnwa bụ ụmụ nwoke anụnwa. Be careful with them. Be very, very careful. My uncle, my brother, everybody, be careful with them. Nne ka ozi na otu dulu nnọọ obele nwa mmadụ wee sị na ọkwa dị obele nwa ya bịa sụrụ ya na ka jele ya ele. Ige dị obele nwa ntị na onu ya anụ mgbe ọ sịrị na uncle this man bịa kpọrọ ya si na ka ugbu a ka ebe ọ si na ka ejele ya ele. A young man of 32 years old, onwe ihe ọ na-alụ. Ị na-eso nke obele nwa na-alụbeghị 30 years, nke ọzọ yi red dị n'ebe na olubeghị 30 years. Bụ ihe lapụta gị sị gị ngwa ka eji unu bido biznes. Because mgbe a jụrụ nke na-eyi red, ọ sị na gịnị mee nọ ihe anụnwa bụ ọlụ ya ka ọ bụ ịdị na-atọrọ ụmụazị mmadụ na-ele n'ike. So if this young man fear you, that is why I decide not to hide their face. If this young man fear ha, mala na ha abịabugo na street unu, na ha abịabugo near close to anybody around you. Because ihe anụnwa bụ mgbe a na-agbalụ kịta anụnwa anyị na-agba mgba anụnwa online na-asị ndị mmadụ all that glitters are not gold. All that glitters is not gold. Akwụka ndị ochie si asụ ya na ihe ọbụla na-acha lelelele na ọbụla ya bụ na ọmaka apụta ha na-eri ego, ha na-edugharị ụmụ nwaanyị na-eme ihe ego, na-eme all these things. Na-ajụ ụmụazị kedu ebe esi enweta ego, ebe mmadụ ya aka obi tọrọ nwa mmadụ ịtọrọ sị ka ijeje lee. What else can't you do in order for you to succeed, in order for you to make money in the society? Unu na-enele this video anya ka ọ chọrọ unu kabarụ na-share this video because na ihe anụnwa bụ gịnị ezigbote ihe mmụta dịla onye ọbụla. As a young man, chọọ ihe aka gị ya na-emenwu. Ịpụtazina na Facebook na-akọ ndị mmadụ ọnụ na ha na-eme na ha ma Facebook is doing this. You only have one. If the government is not providing the job for everybody, people have to find a means to cut earning by themselves. Ya abata online zụọ data gị 500 eji wee mee one video na ime mmanụ ọdị video ya ebupụta gị. At least ka ị na-enene mmadụ ka onye ọzọkwa na-enenekwana gị. Or decide ya na ịma mmekwanụ nke a na dati na ịmara ekwu na ịmara agụ na ịmara ede nna jenu otu enu down cool enu down jene je gba abụọ ka ịmara oke yes ịgbacha na abụọ ya apụta nna nere nke ịmụta ụgwọ na-esetụrụ gị mana two things na-eme na abụọ ndị mmadụ na-aghọtabe. Yes onwe ndị a na-asetụrụ but that experience lives with you. When that settle today, ha ba ima ha budo gbagba ọsọ ahịa nwatacha mmadụ efe afọ ndị onye ahụ ebido mali ihe ọ na-eme. Nwekwana ndị settle ego ha gbalị so ka na-ekwu nke ọzọ ka na-ekwukwa nke ọzọ. Just like enweghị ebe ụwa mmadụ hụ enwe ndị gba bọọlụ today succeed, enwe ndị gba na ha gbatara ọ na-akọ ọdị nwe ndị zụrụ ahịa zụtara nwe ndị zụ ụnụ zụta ọ na-akwakọ ọdị na ịntanetị nwe ndị menụ bụrụ njọta today nwekwana ndị menụ ọga ha ụlọ ha mechie dia Facebook weli ajije chọọ ihe ọzọ ha eji ndụ ha mee. So in as much as things are getting hard, committing crime is not the final say, is not the final solution. And onye ọbụla that should be caught in this act of ịtọrọ mmadụ eje na aja agwa dị gị n'obi because na anything can bring out character in you. Two things that can bring out a real character in somebody: poverty and richness. Because Bible make I got na at the time comes in the life of children of Joseph, ụmụazị ya niile, ụmụnne Joseph ha lere nwanne ha nwoke bụ Joseph, Benjamin na ndị otu ya. A time comes mgbe ha bịa gagide agụụ na agwa their father sị ha na anyị ma na Egypt baa na Chukwu nna dupụtara mana biko as hunger dị n'obodo na let us biko go back to Egypt and go and buy us something to eat. Because hungry is the only thing that returns people back to Egypt. Ahapụrụ m okwu n'okwu aka osi wedị n'ụbọchị nketa biko na n'ezie anọ ndị vidiyo ka unu mee ihe mee nji abalụ mba n'ụbọchị nketa ata ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. Unu na-anyụ na this young men na-apụ ihe ha ji eri ikidnap ụmụazị na-ele. Enwetara ndị a ebe a kidnap this small boy. Nna kedu afa gị? Chinemerụ m. Onye ebe ka o? Onye Aba. Kedu onye isi na ya duru gị? Metụ ya aka. Onye nke duru gị jebe ebe
Ka o je mee gị gịnị? Ka o je lee gị. Kedu ebe ọ nọdụrụ gị? Na shop unu ka ị nọdụrụ gị. Ka o je mee gị gịnị? Ka o je lee gị ele. Ihe o mere ọ dị mma? Ihe o mere ọ dị mma? Ọ dịghị mma. Kedu ịchọ ka anyị mee ya? Welite ihu gị na-eme anya. Kedu ịchọ ka anyị mee ya? Kedu ịchọ ka anyị mee ya? Pịa ya ịtarị. Ịchọ ka a pịa ya ịtarị. Okay. So, kedu ebe isi na o si duru gị? Na shop unu. Okay. Ka onye nke duru gị eduru. Onye nke. Ah? Okay. Nna kedu afa gị? Onye ebe? Ebe na Bagana. Usiokwu ike? How many years ka ị dị? 32 years. Okay. Okay, kedu afa gị? Chukwuma onye? How many years ka ị dị? 27 years, sir. Onye ebe ka ị? Ebe na Bagana. Ofe Bagana. Yes, sir. So ihe obere nwa akwụkwọ na ihe o kwuru. So kedu ihe ị na-arụ? Ị na-eme gịnị? Na-eme ya gịnị? Ị tọrọ nwa ime gịnị? Kedu ihe ị na-arụ? Gịnị ka ị na-eme?